Usom. Kakwan. Adam man. Kako bosigede. But man no. Nkem di iche no. Kini fe mezen? Okwano no kan mo bosi niile. Nke wo. Amam kodi no. Mana it is in here oh. Adiga abatago. Usom. Magoda mma. Kene. Enwe fe m gote gị mme m na-alọta ọrụ. Onyinye. Nkịta ka ị bịaziri no. Ibidogo awa agba. Chere echiche ka nwoke chọrọ ineta nwunye ya anya. Ịbịagonu weta ya. Cheregodi ka ihe na-ekwuzi. Na mgbe m na-eche echiche gị ọfụma kwa ya. Mbanụ. Ihe na-ekwu bụ na ohere dị anyị nwe nnukwu mgbanwe. Obi bịa dịkwanụ m ụtọ ebe nna afụ na ị na-anwa na-agbanwe fụ obere. Mbanụ ka m gosi gị ya. Usom. Ka anyị mee ya ka ọsọ n'anya. Mechie anya gị. Mechie anya gịnị? Biko nwere m efe nke a. Gosigodo m ihe nwe igote biko. Mara gosi gị. Gosi. Echere ka m bute ya. Usom. Nwane ya. Nee ya, lezie nke a. Ọ mara nnọọ. Douglas. Mbum. Mgbe m na-asụ akwa gị n'ụtụtụ a, o nwecha ihe mfu n'ime akpa gị. Ama m na ọ bụla ego ị ga-ewere ya. Eziokwu ka ikwu. Ọ bụ na ego ewego m ya. Nwechakwana ihe ọ bụ. Kedu ihe okpu nna bụ enyi ya na akwụkwọ eji kwụ ụgwọ n'ụlọ nkwari na-eme n'ime akpa gị? Ka ebe nọfụ ya? N'ime akpa gị? Agbakọ mma tinye ebe ahụ. Amakwa ime na ebe ahụ. Eziokwu. Ọsai. Ịma na mụ na Sai nwee ụdị akwa. Enwego ọ bụ na ọ jete ebe a wee chịta akwa ya. I wee chịrịzi ya cheno nke m. Ọ nke Sai. Douglas. Eyiri nga onye nzuzu. Simon. Gịnị bụ ihe a? Onye na-anya ife m na anọ m ebe m na-eche ụgbọala m ji alọta ụlọ. Mfụzi nwaanyị a na-edegasị nwe ihe a. Masị ya nke nwaanyị bịa n'ihe anyị bụ ga-amasị nwunye m. Ọ ga-adịrị nwunye m mma. Masị ya ma ewerezi ndị a. Simon. Ihe onyinye mbụ ị na-enye m kemgbe anyị nọ di na nwunye. Ị necha anya ọ bụla ihe a. Ya nwa ka ekwuburu mbụ na m na-echezi echiche gị nke ọma. Makwa ihe bụ ihe a. Ihe ọkịrịka achịkọta ekwe ọnụ. Gịnị bụ emezi ọkịrịka na-adịnụ mmanụ? Ọ maka na ọ dị otu a. Usom n'anya ọkịfụrụ akwa. Ịsụọ ya otu a nnọọ dee ya ịfụ mma ka ọzi akpụ ụkwụ a. Ọkwa ịrụzie ya nnọọ werezi nzu tee ya. Ụdị mmụọ ga-ama ụdị mmụọ ga-ama ịma mmanụ. Inechara m anya Simon otu a ndị necha m anya pụọ n'ezi ọ bụrụ ihe a bụ ihe dị gị ka ihe ga-amasị m. Akwa na akpọkwu mmadụ yigo ehi mgbe tupu amụdụ ọlị nne m. Usom hapụkwa ihe ị na-ekwu. Ọ fụrụ ụdị akpụkwu a ka otu nwaanyị nọ n'ụlọ ọrụ m yi. O yi abịa ọrụ. Ọ mara mma ma gbuo onwe ya na m. Usom hapụgodi megodi ihe m si gị ime. Imeze ya nnọọ iyiri ya otu a. Ị na-enweghị anya na-enyo. Ịfụzia mma. Ịfụzia sọ mma. Ọ na ma Beyonce ma Kim Kardashian. Ha ga na-enwezighị anya ụfụ.
ọkwa ịmakata mma ịmakata mma. Victoria! Douglas! Nwone ka ngwa gị na na-apịtọ ihe ị na-apịtọ gị pụtacha ya gị debia n'ezi gị ji na-abatakwu m n'ụlọ. Victoria gwụgwụ gị, ọ bụrụ mụ onwe ha, amụrụ mụ etinye n'akpa m. Douglas na-egodu mmanya. Eyiri ngo onye nzuzu Douglas! Eyiri ngo onye nzuzu! Ngwa ndo. Nke na-asịrị m ndo. Ọ maka na njide gị ka ọ maka ihe mfu n'ime akpa gị? Maka na ịfụ okpu nna be enyi na agwọ ụlọ nkwari. Nna m onye tinye. Douglas, ị ka na-asịrị m asị. Ị na-agọnarị ihe njide gị. Douglas! Gị chọkwa ka m kwuo. Gị chọkwa ka m kwuo. Ka m ga-esi kpata ihe nne mmehọ. Okpu nna be enyi na-afụ bụkwa ihe ekele anyị ebe nwaanyị je. Agwọ ụlọ nkwari bụ ihe ndị afịa. Mgbe anyị mee mmekọ, anyị mee nzukọ, ihe anyị ji egogasị ife akwụkwọ ya be ha. Onye ọzọ dị na ya. Douglas! Ọkwa agwago gị, asịrịkwa gị apịtọsina, asịrịkwa gị eme n'ihe ọbụla. Mana ihe ndị afọ osepụrụ ụwa nọ n'eluigwe na-ayọ gị bụ ịpịtọsịa, tụsịa n'ezi, ị na-anụ ya? Ejizikọ onye bịakwute m n'ụlọ ebe a. Ị na-akwanyere m ugwu ruru m. Ihe ga-eme bụ na mgbe ọzọ mmetufu ya bụ okpu nna be enyi dọkasịa agwọ ụlọ nkwari a. Douglas, ị ka na-eche ime mgbọsị ọzọ. Ara na-apụdị gị. Victoria, ka nwere ịchọ ka mme ọgwụ nna-achọ ịgọnarị ịkpọghọ na-achọkwana ihe oge biko ịkpọghọ ogene were n'ofuru Victoria ị ga-agba ogbenye mgbụla amụsụ. Douglas, ọkwa ịmara ncheche gbata anwụ ọrịa ọgbata ọzọ anwụ ọrịa ọgbata nke ịtọ sị achịchere gị pụọ were ile gị gụọ eze gị ọnụ. Douglas, ọ dị mma ya na-ekwukwusi ike ọ bụla mụ anwe ya. Gị na-atụkwana m ya bekwa were ya ebe isi dose. Victoria, mlikwana mwana bụ na akpọtụ. Chọrọ ịgwa m maka ya. Nne m, maka ihe mfu na-akpa Douglas. Okpu nna bụ enyi ya na akwụkwọ jikwa ụgwọ n'ụlọ nkwari. Ọgwụcha. Kedu ihe na-akọ ọgwụcha? Ihe o mere ezigbo ihe. Nke gị ka dị mma, di ga-abụrụ onye afọ iru. Ọ dị echeta gị naanị mgbe ọ bara afịa fụ achịkọta ekwe ọnụ gotelu dịka di m. Gị nke na-akọ ife a. Achọ nna gị ịtụfu ya kịta onye ọgbala onwe gị nkiri. Nsogbu adịrọ. Cheba m ọchị nne. Nwere ihe ome. Doris, ọ bụrụ gị ọ ịma nchọchị. Kedu kwana ihe bụ ihe anọ? Achịkọta ekwe ọnụ. Ọkwifu Simon, ekwesị enweta ya, edebia, bewa ya isi, wepụta ụbụrụ ya, were ụbụrụ ọzọ tinyekwa ya. Kwukwu ya ọzọ. Mana ịgwa gị eziokwu, tupu m anụọ Simon, ama m na ọ na-ajụ njọ. Ama m na ọ na-akpe mkpebi ọfụma. Kama na ihe m na-echezi bụ na anyị nụcha di na nwunye na ọ ga-agbanwe. Na-enezinụ m nụ. Ofu ọkwa nke anyị na-ekwu. Amakwa m na Douglas na-epigharị. Mgbe na ọ na-achebe oge tinye ya wepụta. Eche m na nnụcha ya na ọ ga-agbanwe. Mana enu m. Ọ bụrụ na ọ bụrụ maka ofu ihe, onwe dị emekata n'ụwa ka nụ Douglas. Mana ọ si ya bịara ndị. Ọsọ si ya. Nke mụ nwa bụ nnọọ na eji m anya m jiri isi nkwalụ na m ga-anụ Simon maka na m fụrụ ya n'anya. Afụkwuru m Douglas n'anya. Mana ihe nna ya osebụrụba bụ ka ọ gbanweere m ya. Ya gbanweere m ya. Ọ dịkwukwa nke ọmụnwa gbanwee Simon dịka ụtụtụ na abalị. Ka nwoke a chegharị kene netere m anya dịka nwunye ya. O gotere m ezigbo ife ọma nwụọ
ọ bụrụ ajọ ife o nwekwara ka ọ dị ịgwa gị eziokwu maka anyị na ngoro ihe mmadụ bala ahịa gotere nwunye achịkwana m ọchị Victoria onye a na-ejigodo ezigbo isi Ụtụtụ ọma Doris. Nna, Gị kọdụchara otu a, ka ị mezi n'isi ụtụtụ a? Ana m aga ịchọ ọrụ. Ụfọdụ ndị enyi m si na m weta akwụkwọ anamachọ ọrụ nke ha nyere m aka. Ị na-aga achọ ọrụ? Ee. Ọrụ ị ga-abụ n'ihi bugodo ụzọ gwa di gị. Mana ọkwa ya ka m gwa gị kịta anụ, ọ bụ ya ka anyị na-akpa maka ya. Ebe ị kwadochara ịpụ. Doris, ọ bụrụ otu a ka nwaanyị nọ na di kwesịrị na-eme. Simon biko ọ na-anụ m ọkụ ka m mee nweta ọrụ maka ọ na-agụ m agụ ka m kpatawa ego nke m nnọọ. Ọ ga-abụ nchọ ịgbanwe isi m ma gbanwee ya nchọkwa n'ịgo akwa akpa ụkwụ ude ncha ihe ọbụla nchọ nji nwa na-emeli onwe m nepụlụ gị anya achọghịzi m ịdị na-agwa gị okwu ego. Doris, ihe a na-acha gị anya ahụ. Ihe a na-acha gị anya. Ị maara ego ole m gotere ihe ndị ahụ? Ego ole? Ọ bụrụ obere ego. Mba, tie aka n'obi gị kwụsie ike. Ego one, Simon? Doris, chefugoro ego na ọnwụ. Chefuo ego nne. Ọ ihe si m n'obi ka ị ga na-ele anya. Ọ bụrụ ego. Mana ebe obere onyinye a na-acha gị anya. Kedu ka nke nnukwu ga-esicha gị anya? Gịnị ya acha m anya? Gịnị ka m ga-eji wee kene gị na mkpọgbu ihe ahụ igotelu m? Ịbara ihe chịrị nkịrịnka akwa ọkịrịka na akpụkpọ ọkịrịka chinatalụ m mụnwa. Makwa ihe na-eme m amaghị nke ọ na-eme gị mana ihe na-eme m na di m balụ n'ahịa fụcha ọmarịcha ihe niile dị n'ahịa ọ bụrụ ihe ọ ma na egotelu mgbe achịkọta ekwe ọnụ. Ya bụ na ihe iche ịgwa m kịta bụ na ịma nrụzi akpụkọ a nwere ma nsọ akwa ahụ yiri ya. Mba, mma mmenwu ya ihe ị na-ekwu maka ya atụfugokwa m ya ọkwa ịma. Doris, n'ime gịnị? Atụfuru m ya. Ị tụfuru ihe m ji $750 gote ya ka ị tụfuru. Ị na-egwusara m egwu. Isi $700. Doris, ekwusikwa n'ike mmadụ anụ ya. Ihe na-ama mgbu m. Doris, bịa ebe a. Doris, bịa chụkwa ebe ahụ. Bịa nye m ihe niile butere gị. Ọ bụ na ịchọ ya ka m nye nwanne m nwaanyị. Ọ gịnị? Bịa nye achị m ya. Bịa nye achịkwa m ya ahụ. Kedu ihe bụ ya? Ego nnekọta gị. Ego nnekọkwa m. Douglas, ọrụ ọnwa gwa iwe nye m ego. Kezi ka ị na-enye m ego mana ọnwa ka fọrọ izu ụka abụọ. Ya na ịchọghị ego, a njidekwa ego m. Douglas, ị na-achịnye m aka azụ maka njọ na arụrụ a ị na-abụ. Kekwa alụ ala nke ọkwa. Douglas, ị na-achọ iji ego kpuchie okpu nna bụ enyi ya na akwụkwọ ahụ m fụrụ n'ime akpa gị. Kama ị ga-emepe ọnụ gị sị m, Viki m, gbagharụzie, chefuzie. Victoria, ị na-ebagokwa anya n'okwu a. Ka ị ma ka ọmụnwa nwe ya bụ okpu nna be nke ọ bụrụ nwa nwe. Ọ bụrụ gị nwe ọmụnwa ya. Mba, ọmụnwa nwe ya. Ị mara na enwe ka m si wee tinye ya bụ okpu nna be na akpa m. Ka m wee nwanne gị mara ka ị tụkwasịkwa m obi. Ị na-akpa m amụ, oke? Ada m akpa gị amụ. Ọ na-ewute m na ị nwere ntụkwasị obi n'ebe ị nọ. Ntụkwasị obi otu kọbọ ị nweghọ. Douglas, ka anyị mechizie okwu a, kpofuo okwu a. Ihe na-enye m obi aṅụrị bụ na ị na-echetakwa na ị kwesịrị inwe okpu nna bụ enyi ma ị na-epiogharị. Biko,
am je nzukọ ndị afịa anyị. Mbata anyị kpatọfụ. Chere. Echekwa n'ịchọrọ ego a. Ara na-apụ. Ọrụ ozi ahịa ada amasị m. Ekwuzikwa n'ọzọ, ọkwa ezigbo ọrụ bụ ihe ahụ. Ị makwa naanị uru ị ga-enweta na ya, karịa ụgwọ ọnwa. Doris, ọ bụkwa ihe a gwa gị na mbido ka ị ga-afụ na ngwụcha. Wee fọzikwa nke ụlọ akụ. Achọrọ m ikweta na ị na-achọ ịgbanwe obi nke ngala ịchọ ọrụ a. Ana m agbanwe obi gị bụ nwatakịrị. Ọ ka m gwakwa gị ihe na-achọ ịba n'ime ya ka ị ghọta. Simon ga-ekwe ka ịrụ ụdị ọrụ a. Simon kwa. Di m Simon mụ ihe nụ. Simon na-achọ ịchụpụ nka nga lụọ ọrụ. Sokwu na ọ tụkwasịrị m obi, onye nke ahụ abụrụ nsogbu. Mana chelugodi ka anyị na-ekwu ka gasị na m enwetago onye bụ ọrụ. Nka na-akwado iziga akwụkwọ na m atụ ọrụ. Anyị na na-agbakọta ka m enweta ya. Chukwu ga-eme amara m ga-enweta ya nnọọ. Ezigbo ọrụ. Doris, maka ọdịmma gị, ya bụ na enwe ezigbo ihe ị ga-agwa m gbasara ihe a. Gịnị bụ ihe a? Ị na-ajụ m? Doris, kedu ihe mere iji deni n'ubedi na akwụkwọ iji achọ ọrụ? Gịnị? Doris, gwara m na ị na-achọ ọrụ n'ụlọ akụ. Ị gwara m? Mba! Imekwa ya ka ọ ka njọ, idozi dị n'ubedi. Doris, enweghị ibu n'obi. Bụrụ onweghị ihe mbụ n'obi, ebu na m ihe m na-emere. Ghọtanụ m na ọ ka ọrụ a si dị. Ọ bụ ịrụgo ọrụ n'ụlọ akụ. Arụgo m ọrụ n'ụlọ akụ. Arụgo m n'ụlọ akụ, ụmụ nwaanyị nọ na-adị na-arụ ọrụ. Ka ị na-agwazi m? Mana nke ha kwuru ya hoo ha na ihe ha na-achọ bụ nwaanyị na-anụbeghị di. Nsogbu na efu ụgwọ ọnwa ha nọ na-etu akpịrị ọ maka. Maka ego ka ijikọ na ha n'ọkwa ya? Maka ego? Doris, idezi na ịnụbeghị di maka ego? Na ọ bụrụ eziokwu na ihe a bụ ihe obere ihe anyị kwesịrị inefele anya ka m wee nweta ọlụ anụnwa. Sokwu na mmanụ ya ebighị ebi, ọ naanị ọnwa one na one ma kwụsị. Onye gwa gị na-enwe ihe na-eme? Mana mgbe ọ bụ na ịdọ nnọọ ka akpa akpụ na mgba nka nsogbu dị. Douglas, biko ejila m atụle akpa akpụ, biko. Otu obi a dọkwa na-egwu ka na-egwu. Dogi, nwere ike tụkwasị gị obi kọrọ gị ihe na-enye m nsogbu? Ọzọ obi tụkwasịkwa m ụkwụ. Ọkwa Doris na-achọ ọrụ n'ụlọ akụ dịka onye ozi ahịa. Onye ozi ahịa. That is not nwoke. Cheregodi ka mmụgodi n'isiokwu akụkọ a biko. Okwu nwa asara ụgwọ ọgụ mana na-egwu. Ịma nke na-ewute m. Doris dere n'akwụkwọ anụmatụ ọrụ ya na ọnụbedi. Amakwanụ ka gị. Amakwanụ. Doris nwunye gị a, o kwesịrị ka ajị na anya apịa ya ụtarị magbuo ya aka ntị. Mba biko. Ịma na ọ dịrọ mma imetụ nwaanyị aka m. A na-eti nwaanyị ihe mba. Ọ dịrọ mma. Chaa ọ dịrọ mma. Ya na ọ dị mma ka Doris nwunye gị si kwuo na ọnụbedi. Ọ dịrọ mma. Mana ọ sị na ọ ga-akwụsị ya bụ ọrụ na mkpụrụ ọnwa ole ma ole. Sayị n'anya ka m gwa gị. Doris nwunye gị a, ọ na-achọ ụtọ oge esi wee kwụsị alụmdi na nwunye unu. Ọ dịzị m ka alụmdi na nwunye unu a amasị ozi Doris. Ọ na-achọta ụzọ oge esi wee mịpụ.
ọkụkọ mmanụ nwere ụdọ kechie ya jidekwa ya tupu ọtọpụ. Mmanụ, kedu ndụmọdụ ị ga-adụ m? Sai, ịma na anyị adịka ma agwa gị eziokwu. Ọ bụrụ na Doris nwunye gị kwechiri na ọ ga-ekwu na ọnụbe di, ị ga-asị ya kwụghachi gị ego niile imefu n'isi ya ma ji ma ọkụkọ ma ewu ya gwụ na nke ichefu. Douglas, shi ọ dị gị mma? Kwụnụ enwe mgbe ị ga-ekwu okwu ka mmadụ, mmadụ ga-ajụ gị ajụjụ nnọọ ga-aza ajụjụ a ka mmadụ. Ka iche na abụ m gị iji akwụkwọ iji mee ego nwaanyị akpagharị. Chelekwa, ọ bụrụ na akwụkwọ bụ nsogbu baa n'ime nweta na akwụkwọ ka anyị na-ede ya, ị na-ekwu na-ede enwekwa na nke ichefu. Chetakwa ụtaba mana mpi a na-akpọkọ ụtaba. Douglas, ọkwasị m gị dụọ mmadụ mgbe achọzi m iji okwu daalụ ịgbalịka. Negere njinyere aka negere ewu nke anọ m n'ebe. Ịma dị ihe melụnụ. Enwetago m ya bọọlụ. Kedu ọrụ ọ bụ? Nke na-ebezi na ma gwara gị na ọrụ ozi ahịa n'ụlọ akụ. Doris, ọ bụrụ egwuregwu square. Egwuregwu kwa mụnwa. Adị m egwu o, ana m ebido ọrụ ụtụtụ echi. Chelụ na nna asị asị. Nee ya, akwụkwọ eji nye m ọrụ. Nene, gụọ ka ifo. Tinigodi, onwe m na-aghọtaghị. Agwara gị ụbọchị ị ga-eji bịa ya bụ ajụjụ ọrụ, i werezi ya n'ụbọchị ị ga-ebido ọrụ. Abụdo nwatakịrị Simon. Enwetago m ya bụ ọrụ enweta. Ajụjụ ọrụ m ọkwa mgbe enyi. Agachago m ya zachaa ya, nweta ya alị. Ya onye mere eji wee nye m ọrụ. Nna ya makwa ọ kwesịrị ka anyị kpọọ mmemme. Ụgwọ ọrụ m ga-enweta n'ọrụ a. Ụgwọ ọnwa makwa ihe ọ ga-emere ọba ego anyị. Ịmadị. Biko nye m ka nnenekwu ya ọzọ. Doris enwetago ọrụ. Doris, nwa gị na ọrụ anyị na-arụ dị mma na-arụ, abụ m onye asị. Ka o kwụsịgodo onyinyo na ntamu ga-anụ maka ndị enyi ka ọ baa ma. Doris, ị wetara ọrụ a n'ụzọ na-adịghị ọcha. Ekwuzikwa n'ọzọ, aka m kwụ ọtọ. Ịmakwa na m anwaka tupu m enweta ọrụ a. Ị na-aghọta ihe m na-achọ ịkọwa. Ka m gbuturu gị. Doris, nke mbụ, ị gwara m tupu i were ọrụ a. Mba! Nke abụọ, Doris, ị chọghị ịma ihe m ntị maka na ka isi dee ya n'akwụkwọ iji chọta ọrụ, ị bụ nwaanyị na-alụbeghị di. Nna o ka o si wee dị. Sokwu nọ naanị ọnwa 6 ka m ga-alụ ọrụ a ma lụcha. Ihe a bụ na ị ga na-ebizi ndụ nwaanyị na-alụbeghị di wee ruo ọnwa 6 ọkwa ya. Gịnị bụ iwe gị? Gịnị bụ isiokwu gị kịta anụnwa? Ọkwa n'ụlọ ka m ga na-abata n'abalị ọbụla. O nwere ebe ọzọ m na-eje? Mana ị nọdụzie n'ọrụ, eburuzie nwaanyị na-alụbeghị di. Ụmụ nwoke nọ ebe a na-achụzi gị, na-agbazi gị titi. Gị na Douglas ekwugo maka ihe a? Ka m sịkwanụ! Mana ihe m na-ekwu kịta gbasara ya. Ihe m na-ekwu kịta bụ na anyị ga-eleba anya n'ọrụ anyị na-arụ na ọdịghị mma na-arụ. Douglas imerigo m, ị na-alụgo m di m. Ọ gbanwego gị echiche maka ide ekwuzi ka onye na-eche echiche ọfụma. Doris, ihe m na-ekwu enwe onye gwara m ya. Nwa na-ekwu ya n'onwe m. Ka m si ekwu, anyị ga-eleba anya n'ọrụ anyị na-arụ. Ma ọ bụ ya, ka ndị bụ unu kwụghachi m ego niile mmee n'isi gị. Isi gịnị? Mụnwa bụ Doris gị na-agwa okwu otu a. Doris, ịnụ ihe m kwuru, akpụ m mmiri n'ọnụ. Eyilu gị Victoria ị na-eyi egwu. Nsogbu adịrọ. Baa n'ime ụlọ jee weta akwụkwọ na mkpịsị odee detuo ha ncha ịmalụ ha dị osikapa, nkata yabasị, azụ, abacha, ji detuo ha ncha niile. Mụnwa Doris ya kwuchiga gị ya ruo na kobe ikpeazụ. Ị na-eyi mụnwa egwu.
obi na-atụ m ụtọ. Agwụ nọ na Ckika. Agwụ nọ na Ckika. Ka ị na-eme? Ọkwa Doris. Ejekwara m Doris. Ihe ya egwu. N'akwụghachi m ego niile m mere n'isi ya. Ma Doris mere. Doris asị m, ọkwa ya. Na mbupụta akwụkwọ, na m detuo ihe niile m chọrọ kwụghachi, n'akwụghachi m ya. Simon, kedu ihe ji koodu akụkọ ahụ? Ise na-emebi gị. Sai, iji adịkwa gị mma. Ihe eche. Togi. Ọ bụrụ gị ọgwa m ka m mee ya. Mechie ọnụ. Onye gwa gị? Hey! Douglas, ịgọ n'aha m. Douglas, ọ bụrụ m na gị nọ n'ime ụlọ, ịgwa m na mbupụta akwụkwọ na ị ga na-akpọ ya ma na-ede ya na ndecha ya na mgbakwuru ya ka ọ kwụghachi m ihe niile. Gị emekwa nyecha ahụ m. Gị eme nyecha ahụ m sai wee buru ụzọ wee jebe. Ịma na ọ bụrụ iche m anyị deftere ihe gị na mmanụ kịta iburu ụzọ jebe. Ịma na onye buru ụzọ chi ụzọ ọgbapụ onye n'ọsọ ijebego ọ dawago. Douglas, kedu ihe na-akọ elidi ha? Ihe na-achị kọwa bụ na Doris nwunye gị ego ọ bụ na imefu n'isi ya o nwere ego ọ ga-eji kwasị gị azụ. Mana n'ọnọdụ nke m ndị be Victoria na ụwa ha niile ha ka ji m ụgwọ ma mpa ha ma mma ha ma ụmụ nwanne ụtọ ma na ise nwa ezu ule ha legodi akọrọ obi ha ma nletanwu ọkara ego na-emefu n'isi ya. Onye ka nke njide iche Vicky gwakwa gị ọnụ. Biko, ka ihe nwere ike ime kịta. Achọ m ka Doris hapụ m ka ọ pụzie n'ezi na-ekwuzi na ọ bụzi nwaanyị na-alụbeghị biko. bịa sai ihe bụrụ nsogbu nke gị na mbụrụ nke m biko. Saya nwa gị na nwoke nwere obodo. Dọrị nwa. Ụsọ m, ọ dịkwa mma? Achụrụ m n'ọrụ taa. Ma gị? Onye isi anyị n'ụlọ ọrụ kpara agwa oshi, eji maka ya chụọ ya. Ụdị akụkọ nke a kwa. Ndị isi ndị otu ya wee tụkọta uche sizie na ndị niile nwetara ọrụ n'aka ya na a ga-achụkwu anyị ncha. Na-anụkwa nna otu aka m si wee lụọ ọrụ naanị otu izu ka chụọ m n'ọrụ a na-akọ nke akọ ebe nke. Ihe nke wute m. O wute ka m. Mana ya bụ na ị gaa na-ekwuzi n'ịbụ nwaanyị na-alụbeghị. Okwe ya? Kịta ekwuzi nwunye m. Otuchukwu si arụ ọrụ. Chukwunna. Otuchukwu si arụ ọrụ. Chukwunna. Sai, anyị ga-ekele Chukwu. Ka anyị kele Chukwu biko. Ekwesị ihere mee gị n'ụwa. Ihere mee gị ma gị ma ndị otu gị. Ihere mee gị. Ekwesị ihere mee gị n'ụwa. Ihere mee gị ma gị ma ndị otu gị. Ihere mee gị. Ekwesị ihere mee gị n'ụwa. Ihere mee gị. Paco.